around the clown. Please, let's move back. Please, let's move back. Voji Igbo ebe anyị adịla onye ọbụla na mmanụ ebe anyị chọrọ bịa n'obodo nwa bụ ife ọma anyị enweta elu nke anyị eri bịa nke ya eri anyị gbaba onye pụtara ebe mba mana Igbo na-eje mba o nwere obodo Igbo na-anọrọ ya ka nna asị o ebe ọ bụ na onye Igbo nọ ya elozokwa na ebe o si ya elozokwa na omenala ebe anyị adị na anyị na mma anyị atị ya tata ndụ tata ọganiru tata arụ isi ike n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Wow, Kiseta TV. Nna Yeku, daalụ kwa o. Container. Oh, go boss! Yeah, Container. Correct. So I want for the culture. Come here for the culture. Dig a Iblis is important. My friend. Anya